Let me versus should I in Igbo. Should I come? Ombia. Ombia. Let me come. Cambia. Cambia. Should I go to work? Omga oru. Omga oru. Let me go to work. Kangaru. Kangaru. Let me help you. Kam nyere gi aka. Kam nyere gi aka. Should I help you? Nyere gi aka. Nyere gi aka. Let me eat food. Kam renri. Kam renri. Should I eat food? Renri. Renri. Let me wait for you. Kam chere gi. Kam chere gi. Should I wait for you? Chere gi. Chere gi. Oh my God, and many more. Ngwa, tinyere m aka na akara ịhụnanya. Gbasa ozi a ma sonyekwara m. Ngwa nke ọ dị.